ebe ndị ụwa na-agazi eburu ike wee na-anara ngọzi ha ugbu a bụ n'Ụgbọka na nke eze nwanyị Ọjọrọgwụ nke dị na Ụgbọka. Sapụ ntị, gee ntị ka ịnụ ya n'ọnụ ha wee fụkwanụ ihe anyị na-ekwu maka ya. Ọ bụ na mmiri be anyị nwa ga anyị na-eje na Ọjọrọgwụ banwere na anyị mee. Ọ bụ anyị mee. Ezine. Ideju ụlọ. Ọ bụ ega anyị na-eje n'ime ebe a. N'okirikiri ka a na-abụ ukwu ose na adị elu. Ikiri ka na-eme ododo bata ji enyi ozi. Ọ bụ anyị mee. Okay. Ebe anyị na-abata bụ Nwokili, a na-akpọ ebu Nwokili, ebe eju eju. Ebe a bụ ebe eze nwaanyị bụ. Anyị na-bụ Ụgbọka niile, ụwa niile ji mara ya. And ọkwa m nwa bụ aka ji ọfọ duwu na-abata. Ma ndị ichie so m ebe a ga anyị na-abịa. Na-abịa ekene ibe dị anya anyị na-abịa n'ọgụ ma mmiri ma ebe na-agbata mmiri enwe ihe ọ na-arụ. Ma mkpume ebe a na-egbu azụ ebe a. Enwere ihe ọbụla bụ ihe rụrụ arụ a ga-eme ebe a. Ebe anyị nọ ebe a bụ Ọjọrọgwụ Ọba. Onye ọbụla ma na iwe na-esiri ike, ọ bụ nwoke ọ bụ nwaanyị ma na iwe na-esiri ike, ya bịa ichie n'Ụgbọka kọbakwuru mmiri. Ebe a bụ mmiri ngozi anyị nwere. A na-anwụ anwụ nwere mmiri eme, ọ na-agwọ ọya. Jee obodo oyibo, ibe ọbụla ije n'obodo oyibo, ibe sieli gị ike gbakwute anyị ichie n'Ụgbọka ka emeli gị, ka anyị kwe gị mmiri ngozi gị nwụọ arụ dị gị mma. Obodo nwunye ga atụ ime, ikwuru anyị kwe gị mmiri nwunye ga-adị ime. Iwe na-esiri gị ike esizie kọta na gị gbakwute ichie n'Ụgbọka ga-ekwe gị mmiri Ọjọrọgwụ Ọba eze nwaanyị na mmiri ga-anọ ibe a mmiri ọmụmụ. Biko ọgwụ ga-abịa nwoke ọ bụ nwaanyị, ihe ọ bụ na iwe na-esiri ike n'obodo oyibo esizie visa gị jewe ebe a ga-ekpere gị ekpere ga-ekwe gị mmiri Ọjọrọgwụ gị were je dịrị gị mma. Enyi m anyị na-ege mmiri ga na-egwu ebe a na-asa ahụ na-egwu mmiri dị ya na ụmụaka m okenye nwere onye ọ na-asọ oyibo anyị bịara. Onye ọbụla nwee ike mbịa the whole world, ma ndị ọcha ndị oyibo na-abịa. Eze mmụọ ga m na-enọ ebe a, onye bụ eze mmụọ. Nwere ndị anaghị abịa Ụgbọka. Mba, the whole world na-abịa ebe nọ. Obodo ọbụla na-abịa ebe nọ. Enwere ndị ọ na-achị na ya ekpere ndị a. Mba. Abịa n'ebe na-eke ewu mmiri, pụta enwe ebe a na-enye ehi ekwesịrị ịbịa ebe a enye ya ihe ọbụla ị chọtara. Anyị nwee ike ije ebe a anyị eje ebe a na-ebuli ibe. Ọjọrọgwụ Nwokili eze nwanyị. Ebe a bụ onye bịa ebe a. Onye na-aya ọya, onye ọya dị n'ahụ bịa ebe a wụọ arụ onwere onwe. Ọ dị mma. Ka anyị jezie fụ ebe ahụ a na-enye ya nri. Ebe a bụ ka eze nwanyị na-ahụ ya na-apụta. Okwute adịwodo ma everything bụ ebe a edore nsọ. Ọ dị mma. Ka anyị jezie fụ ebe a na-enye ya nri. Ebe a bụ mkpamkpa. Otu agwa ọkọdụ kachasị ise aka mụrụ anyị. Ụzọ a bụ mkpamkpa. Mkpamkpa. Elekshọn ihe ọbụla ị na-azọ ma mkpamkpa ebe a. Ada atụzi otu agwa o ji kwa onwe ebube. From nna anyị enwere ihe ọbụla ka mkpamkpa anyị ji afụta n'ebe a. Ụzọ a ka esi aba ya. Ihe ụzọ a ga-eji aba ya. Nke a osisi na-aba egbo iji eje ọgwụ bịa wọsụ ikwubetere n'ụmụ ọgwụ arụ gbam. Ụzọ a chikotekwara anyị na amị ebe a ya n'ụwa ọna ibe ọjọọ iji ya tago odido n'ụmụ ibe abachi nke nnukwu adago iwe ọcha anyị hụ na obere achị ya esikwe n'ukwu ga o ji wee daa anụ ma o pụlitekwa ọzọ ga o ji were kwụrụ ahụ ọ ka bụ nwata achị
ya bụ na ebe a bụ ihu anị ebe a bụ ihu ọjọrọ Ihu a na ọjọrọ. ihu a na ọjọrọ wa ebe a na-emere mmemme ka niile obodo ọjọrọ wa bụ ebe a Ife ọbụla na-eme olile niile bụ ebe a. ada akwa ozu ebe ahụ Ada akwa ozu ebe a. Ife ọbụla na-eme ebe a. dosi ihe gbasara oriri ọjọrọ wa festival ka a na-eme once in a year eye obodo niile ezuo n'obodo anyị a na-eri ibe na-agba egwu na-ekiri ibe niile dị iche iche ibe anyị nwere onyonyo dị iche iche ụmụ nwaanyị ịma ise afụ nwaanyị mmọnwụ ịyafụ ụmụ ma nwaanyị ụmụaka na-akpụ ma ihe ọbụla ụmụ nwoke ma egwu ogene ma ọka nga different type of music na anyị anọghọ na chọọchị erughị ebe a ma ndị pastọ na-abịakwa ebe a agba ekwu mmiri o ya na-abịakwa ebe a ekpe ekpere ekwu mmiri ndị pastọs n'ebe a ma ihe ọbụla ha chọrọ ime bụ ndị chọọchị ya na-abịakwa ebe ahụ ọ na-asọkwa ihe ọbụla n'oge ahụ na-asọ mgbe mmiri a ma everything ndị chọọchị na-abịa n'ebe a nwa ga m jekwajide ewe ebe echi enye ebe omenala ebe anyị na-eje kịta bụ ebe a na-aga Ebe a na-aga ga ọbụla mmadụ niile na-aga ebe a ga anyị na-abịa n'obi Obi ga-anabata iwe a. ochichi a niile bụrụ Obi ga-anabata. obi ga anyị na-abata ihe ahụ Eze nwaanyị. obodo a na-agbago osisi a mba Eze nwaanyị ga-anabata. Nwayọ nwayọ. n'onwe Eze nwaanyị ga-anabata. Obi ga-anabata. Eze nwaanyị ekene gị. ya ebe a ga anyị na-abịa ebe a bụ obi ebe a bụ obi eze nwaanyị eze nwaanyị ga-abata n'iwe. Ị ga-anabata iwe. ụnụ a bụ eze nwaanyị kwụrụ ọ ka kwụrụ ọfisent ebe a bụ onye na Eze nwaanyị ga-anabata. aka ji ọfọ ọ nọrọ ebe a onye bịakwa na ọ nọrọ ebe a onye na-ekpere ekpere mba bụ isi anụ emechiri ndị ma ndị dị n'ihe nọ gụọ mmiri adị o ji ha emekwube na gaa ndị bịa ebere ọ na-emekwube ebe a ga-anọ ọ na-ekpere ekpere ndị aba afe akwa white ụdị ọbụla a na-awụsịcha a na-achịta aka na ọzọ ka dịchakwa n'ụzọ nke a na-akwa eji emechi ebe nke a bụ aka chimf somebody chịta ya erije ete onye a mechezi go nke a ya chịta ya na ya ada n'aka chimf nọ ya nwa nna ewe ihe onye chọrọ ịbịa ebe a gịnị na gịnị ka o kwesịrị ime onye chọọ ịbịa ebe a ị ga-achịta ọjị igbo chịta ọjị igbo ịnọ iwere ọjị ugo igote nzu gote odo kpata nkwụ enu were bịa n'ebe nọ ọzọ na-esobe ebe ego ị ga-eweta eji ewe eke iwu mmiri iweta ego a ewere eke iwu mmiri dị n'ime ọ dị mma ihe ọzọ m chọrọ ịma bụ ka ebe a si do eze nwaanyị ọ na-abatakwa ebe a nwaanyị na-abata nwaanyị na nwoke na-abata onye a mụkpọrọ bụ eze nwaanyị ọ da-asụ nwatakịrị ọ da-asụ okenye ogere ya obiọma onye mere ji onye kwere warning na ya chọrọ ka ọbara laa ya n'aka nke a na-asị na-asị na onye ego o wekwekwere ọdụrụ hotel ịba ya bụ na onye ọbụla mkpa ji na ọ na-eme mmadụ ọbụ ọgaranya mana ọ bụrụ ndị nke o mechaa ọgaranya ọ nakwaghara ya Ademe ọkụkọ mvọsa ka ije mmiri onye gị ụta o sinye gị ada anapụ gị ọzọ m chọrọ ịmata bụ ịma na-ewe ndị si na oge ụfọdụ na-eje n'ụdị ebe eze nwaanyị dị na-ewe ihe onye a ga na-eme kwa afọ ka ego ahụ na-aga n'iru ewe ihe onye ahụ ga na-eme ewe aja ọzọ onye ahụ ga na-achụ eje anyị ga na-achụ ogbo mana ụzọ dum ma aga ya nga na mgbe Ibo mere o mere ibu na-abịa ekene obi adụkwa ya ma ọ na-emekwa ewu ọ ya nwa enweghị onye n'ọdatịrị ọ nwaanyị ibe kwuru iwu na anyị nọ na now kpọrọ kapịnta ji ahịa go evitere ọ nwaanyị onye be anyị kwa na ọ bụrụ ọrụkwazị ụlọ onye be na onye ahụ ji ụmụaka ya nọka na yunivasiti mmadụ o nwere ike ịbịachitere mmadụ na-abịachite mmadụ igote ọjị kpọọ onye ahụ ebe bịa ekpere were ekpere enwe nsogbu adịghị ya bụ na ndị ụmụ ha n'obodo oyibo ewe ndị nọ n'obodo oyibo ugbu a ha nọ na nsogbu dị iche iche ụfọdụ nọ na mkpọrọ eji ha eji
ụfọdụ bụkwa na ha afọ ọzọ ego ha ji anata ndị ahụ bịa ewere ka ụmụnne ha si bịa ha nwere ike ịbịa chitere ya ndị a bịaba gịnị ka ha ga-eji wee bịa ihe dị na ya bụ ha bịa enwe onye be anyị natarịrị nwee problem with ndị gọọmenti ọ bịara ebe a wacha ọjọọ ruru 2 weeks okwu abịa na nkịta ka abụọdọ ibe na onye abịa gbaa ya yọcha ya nọ na wada eyikwa oke o na o mechiere uwe bịa kene onye a ga-ekwe nkwa ya ihe ọ ga-eme o mechechie ibịa kene ihe so ya n'obi ka ewu ụdị nkwa onye ha kwesịrị ikwe anyị iji aka ukwete because anyị ikwetere bụ ihe na-eme ọ bụla egwu ka ọ gwara ya melie o kwetere oluo mgbe ahụ bịa melie ọ bụrụ ọkụkọ ọ bụla ebi a na-egbu ebi ibe ji ọnụ gị kweta gị ya bịa mele eze nwaanyị